biko edigre ga-ediga n'ọkọta na ọkwa na elekwana ka ihe a ga-akpọke ngwa otu ochiladị amadụ m edigre ga-ediga mana onye diga gị na gwa ya na ịhụdụ m aga m ejiriri ojii aga m ejiriri ya n'ọkọta na ụmụnne m udo dịrị ọnụ o biko ọnwụ na ọnụ na nwoke na-ekwu enwe ihe ka nkọwara m na enwere egwu na-agụ agụ ya ọwụda egwu niile ma ọwụ ka ọla abịara na ka ị ga-esi ote ha ochi bịa mee na ụdị otu ọ ga-esi amasị gị jee ajụjụ ka akọwala gị ihe egwu ahụ ma okwe ha na-akọwa ụmụ nwaanyị kweọla mkpara aka n'ọnụ ndị anụ na-adị na-eke gị ihe okike na-adị na-ekwesịdị ọbịala na-ekegasị ihe oke ebe ha na-ekwesịghị ike ga-ekwetago ike ụla mkpara aka n'ọnụ ya sị m ọwawụdị anyị nwa na-aga egwu gịrị egwu sị enye ndị ebe a enye ndị ebe a enyekwe ndị ebe a enye ndị ebe ụmụnne enye ndị ebe enye ndị ebe ọ dịkwarị mma na nwaanyị nọ na di ọwụ na ị na-enye ndị ebe enye ndị ebe enye ndị ebe enyewụlọ onyinye gị kwa ọwụ nna di gị ha lọgalụ o nwere anwa na ịghọtara ihe m na-ekwu na ngwana ihe ọma ga na-eme gị udo ga na-adị ọnụ ụmụ Igbo niile ebe ọnụ ụbụlọ ọnụ unu asị m ka Chineke eji ike niile gozie ma chebe anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. Abụkwa m nwanne gị nwoke ahụ a na-ekwu okwu Reggae Messiah nwa ndị ụmụndụ gba na-ewetara gị ozi ọma n'ụbọchị ọla na-eme ka obi ọma na-akpa gị biko ebe ọbụla ị nọ gba mbọ hụ na ị gara na YouTube chanel anyị Reggae Messiah gị enwere bọtụn ị ga-ahụ gị ka ya aka sọskraịbụ ihe ọbụla anyị mere na-apụta n'ime ya na gị na-ahụ ya na-enye aka na-emekwa onwe gị obiọma na-acha ha BP o udo dịrị ọnụ ngwana ka ọ dị na bye.